nsị na akịrị gbakwa nụ m ya gbalụ nwunye di m esi na nke ma ame ma anyị na-aba nọdụ n'ife njikwa anụmanụ bụ ịgba ọsọ ndụ ndị ụmụ obi ndụ ụmụ obi nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri atana ma azụ anwụ na egbube ekwe ugobelu nke si ibi ebere ya gosi na ebe ọ ya ebe ọ bụla aja afọ onye sị ka ọ kwụrụchara anyị n'ụzọ okwu jiri nye anyị onye che nke ọ ya eme anyị ọ datide anụ bie ka abịara ya mgbalụ isi ekene onye ọma mmadụ ekene agwụ na mmọnwụ na-ebe ụya ọkwa mmadụ ka eji aka ana m ebe kwuchi okwute n'iru mmụọ na iru mmadụ na-abịa gbara ya ọpụpụ na mbata yi isi ga-aka ya arụ onye si ụlọ ọfịa ya atọ ka aịsọ na-eke na oyi aya sọ n'afọ na nkwụ ahịa na anụ ụbọchị na anọ ọmaka mere ayo a sị m na ụzọ chiri echi ga-emepe na agaba njem na ụmụ Igbo bụ enyi o anyị jebe na anyị ga-ejelu anyị naba na anyị ga-analụ eyi maka na ụgbọ bụ ngafe osimiri jenu na-emere anyị ife na mmọnwụ na-akwa ụya mmọnwụ na-eme arọ Godfather of most, Olobente of Lagos.